Before le no nwa lile anyị gbara ọsọ. Unu gbara ọsọ ebe a? Anyị gbara ọsọ nwe ego onye anyị na-apụghị n'ọnwa. Ndị Fulani chụfụrụ anyị n'ebe anyị. Chi anyị abịa ekwe. Anyị gba ego ule gbukwa anyị nwego anyị nwere anyị na-eyi. So ya bụ ihe nu ha. Mana kịta now everywhere people Ke na anyị gara lata gbo okwe nana. Lọbụkwagala anyị ejiwo ga njikwa shọọdụ. Le nana bi ha anyị na-alata maka la alachụ na anyị ọsọ obi. Okay, biko na sụọ general Igbos. Ma before na onwe ozi onye ndị na-ebe a ha ncha niile mmadụ ncha niile ebizi ebe a nụwa wee pụọ so mana kịta na ha na-anata gbuo ofu. That means security na-alụ ọrụ na security na-alụkwa mana ha dị alụcha ọfụma nke ebe ha dị alụ ọfụma like lọ onye ha na-eme ọ bụ na ha si na ha ajawa na ha agawa fam ahụ so ha rotate villages ha nachi azụ onweghị ifefa na-arụrụ anyị onweghị ifefa nwetara fa na-arụrụ anyị maka na ọ bụ na fa na security na-arụrụ anyị ọrụ ka o si kwesị so anyị na-eje ugbo ha ebe ha si akọta ife anyị na-eri mana ebe ahụ na ha anyị ejezi ebe ahụ chacha. Okay, mana ebe anụ ọnọdụ ndụ safe they are working here. Mana anyị dịkwa save ebe a mana anyị adịchaghị save maka na oruo n'abalị kịta ha ncha niile apụcha nabasie kampụ ọfọsere anyị bụ ndị nọ n'ime kampụ ha na-anọkwa n'ime ọfịa ha aza nọ n'ime ọfịa na onye ọbụla na-anakwu na bie na-akpụ be mana data ha na-apụta change everywhere mana ọ bụghị data ma ahụ ka anyị njọ nọ n'ime abalị okay n'ime abalị ka njọ so ịchọkwa ka ha tinye aka na change ha na-echekwuru anyị nche n'ime abalị. Okay, so ka njikwa one or two people ka anyị wee. Good afternoon, sir. Afternoon, bro. Biko ya gwa ya fago ebisi. FM Gabriel Eze. Okay, Gabriel Eze. Chief Gabriel Eze. Okay, sir. Kube. Yes, kube, sir. Kube. So, ihe mule fobo. Bileba ono biara kita. Eba abori ebo. Oh yeah, bon. Okay. On na-eji everywhere na-eji eju. Yeah. Na kita ndụ anyị niile half dondo na ebe kita. Okay. Some no Nnewi, some no Nisha. Some no that is me Ghana and the bank balacha. Yes. So I have a good lady left Flana Chani. Flana Chani, Unugela farm settlement and Yeba Ishilatamua, chief of that place, Ogum. And Yamila Bone. Moala go Niha, all of Miss Rocco, Dolly Sa. 7 houses ago. 7 house. So Niha in the Onye Neri Nibusano now. Anyị cha na-eri ugborori onye ere ugborori ofu ugborori ima dị nke efe ima dị nke ashi gọọmenti ehara nnukwu ihe ala eme anyị li ha mbufu ọbụlanye sogule Enugu steeti ọbụlanye sogule Nigeria votu ọ bụla ọchị votu ehele echeta anyị nwe ụkwụ ndị olelachi ha votu ehe gbakwasị anyị ehe debatara anyị ọsọ enyemaka. Okay, now ebe help like unugu to destroy. Mana ka ebe bi now. Ebe mu bi ebe onye mebigoro ụlọ ya ka ekwere onye ahụ ga-ebi ebe m fụrụ ụlọ ebe a ka m na-eji. So you homeless now. Onwere mana unu ga ha gbara ọkụ that place ha gbara unu ọkụ. Onwego ndị na return back to that place nwayọ. Ehe ka pụrụ de onye bịara ha egbukechie ya ụma gbagbo onye ahụ kịta m na-agwa gị ya ijebe ebe a kịta ime aga ihe dịka 2 pole ife Fulani kịta unu na-achịla m na-atachi ngwa ka m na unu soro je ma efife oge ma fefife so unu gbatara anyị ọsọ enyemaka ọba abịachi anyị o nwere mgbe ajịchila bịara bụ ụlọ anyị ọnụ eje gochi ụlọ anyị ọnụ anyị abụghị okeke anyị abụghị oke abụ ọ bụla ndị gọọmenti gara DC ive anyị tọbụla hela nwere ili ha na-eme anyị. Okay, ngwa now chele because mgbe metara village a number 1 anụrụ m na ebia ebe before na o nwere mgbe awa gbara ọsọ ebe mana na ndụ mara return ọkwa back to the express nwayọ so m bịa wote your labor okay mana because security for about very as before machine eburu m bịa ebe after many security have machine na aga everywhere. Okay, security through security la rotate ebe mana o nwere ihe dị iche na security na-eroteti ma onye ji ihe ma ndị security ejighị o nwere onye ndị ala adụghị ihe m chọrọ ka gọọmenti mee anyị na onye na-eriri onye ha amadị ndị ha bịa nyere anyị ka anyị kọọ n'ihe ihe a niile dị na abịa abalị ahụ bụ ihe a kọrọ akọ anyị adịghị akọ DCA maka Fulani ekweghị anyị kọọ ma ụzọ adụgụ ụzọ okay that ụzọ ahụ complain rụ briji arụrụ ebe briji dị that place enwere ike na afụgị
abịara rụọrọ anyị lekchọrọ inye anyị ụzọ jele fam sentiment anyị since gọọmenti bụ ha na-ekwe nkwe ha dịghị eme eshilapa anyị ụkwụ nnụ mara ihe unu na-emere anyị fugere ya hel ọfis emeri anyị na anya nwụkwọ